Igbo ndị mana ege ntị ekene kwa mụnụ biko tupu anyị gaa n'ihu na-enegodo na vidiyo ọjọọ ụzọ kalụa vidiyo na-enegodo na ya. There is no problem. In PDP, we used to when they are doing this thing, which is not good. People used to, but in Southeast nobody died. So we are very happy the Congresses came very well in Southeast and went very well. Thank you. I'm going to video ọjọọ ụzọ kalụa. I'm going to forget that video. I want him to leak na this video is very very important to onye ọbụla ya ege ntị na bitubi be obi paying attention ka ịghọta ihe na-eme na Nigeria kịta. Videos ị na-afụ na akwụkwọ kịta bụ video Boko Haram release. Boko Haram release video na nwana agwa anyị dat na ọpọ ihe niile ha gbu na Kwara State. Ọpọ ihe niile ha gbu na Kwara State na ha jikwa ike wee mee gịnị wee tọlụ mmadụ over 117. I saw that video na Hausa. That's why I should me play ya. Because when they na anu Hausa, man I found na anu Hausa, unu wake forgo the video man and for the benefit of ndị ha anu Hausa because na agwa ndị Igbo community okwu. Ha na-eme ndị ụmụanya interview. When I ajụ ha na kedu ebe isi wee kpọtụ unu ụfọdụ kpọ their local government kpọkwa their local government kpọ ebe ha si makpọ ewe jụọ ha sị ha one ka ha dị. Ha sị na ha dị 170. Na ha dị 170. So onye Boko Haram na-eme ha interview wee sị na unu afụgonu gọọmenti unu na-atụrụ unu asị n'ọsọsọ mmadụ 35 ka ha ka kidnap, that they are making sure na those 35 people na chiatala azụ n'ọkwa unu fụ ụdị gọọmenti ndị asị na ndị ibubo na ndị oshi na-achị na Nigeria. Ndị Boko Haram na-akpọzi Government of Nigeria ndị asị na ndị oshi na ndị ebubo wee ha na-akpọ ndị gọọmenti Nigeria. Ihe ebe njiwe na ka nweta this video here because na report also came out. This report kita it came out kedu ihe okwu asị gị na ration in Kwara State, Yoruba Union accuses Tinubu of handing over Yoruba land to ndị Fulani. Ndị Yoruba accuse Tinubu no handing Kwara State over to ndị Fulani. Unu cheta mgbe mme video si unu na Kwara State Government House anazi aza afa Yoruba no na ndazi Amadu Bello House. Is that beginning to make sense, or is it now beginning to make sense to you people? A whole Kwara State Government House kwesịbụ obodo ndị Yoruba bụ ihe transforms to gịnị to afa ndị Hausa na-akpọzi Amadu Bello House biko na onye Yoruba na-aza Amadu Bello, onye Yoruba na-aza Bello ka ọ na-aza Ahmed. Ọsụkwa ha convert to Muslim Olayiwole Adekunle ka ha ka ya na-aza Luwe Mechi. Ọsụkwa ha convert to Christian ha ka ya na-aza Olayiwole Judith. Ha ya epike afa ndị Hausa. Imawa nje kwulokwa so mgbe nga deep na the comment section of this thing. Mgbe na afọ ebe somebody dey say Afonja did the handover not Tinubu. When I for that comment repeatedly, when I say onye bụ Afonja, I know be maka this thing before. I know be because I had somebody the curiosity to know something. I know be this onye bụ Afonja before. Then I be under the comment somebody dekwa Afonja did the handover before Tinubu finished the job. I say yeah. Kedu onye bụ Afonja? Let me go and make my research. Lo and behold, mwefu Afonja. Asengigine, lo and behold, mwefu Afonja. Then on searching more about Afonja, this is what I came across. Yes, Afonja did not intentionally hand over Ilorin to the Fulani. This was born as Ilorin, Kwara State. Ilorin, Kwara. So now it's beginning to make sense. Did not officially hand over Ilorin to Fulani, but his actions lead to them taking control. Afonja, the military commander of the old Oyo Empire, rebelled against the Alafin king of Oyo and established Ilorin as his power base in the early 19th centuries.
in the early 19th centuries. In aghọta ihe a na-agwa unu sị gị na ndị Hausa don't forget. They don't forget. They know history. They know history. So inyegode ha na ebe atata. Inye ha na ebe atata. Don't be surprised next 100 years they are coming for it. Sị gị na ebe asị ha nọlụ 100 years ago, so you cannot take over. If you hadn't Enugu State, Anambra State, all those places and ha na say ha nolo. Obudi kunye nwe mmiri bi soku o na te tupu ikpo ibido kpobi. Tupu ibido kpobi, because if some of you dey go dey kpoyi, pay attention ka ịghọta ebe okwu na-aga. Because by the time I make this video, I don't think I will make the video related to this again. Oh yeah, aka. Then always say key aspect of the fall of Ilorin. The alliance to strengthen his rebellion against Alafin, Afonja aligned with a Fulani Islamic cleric named Shehu Alimi and incorporated his followers, the Jama'ah, into his army. Ya afana tu aji Jama'ah Islamia, Haya Islamia, or afana tu abone maronka. Go and do your research by yourself. On. Then I was saying the betrayer alliance proved fertile. The Fulani followers intentionally invited an alliance grew in strength. Figure ikpota ha akpota onye ọzọ. Chiki obodo niile mego Sheikh Gumi invite something naga on that village. Ikpota ha akpota onye ọzọ. Ikpota Gumi ha several na my video. Ikpota ha akpota onye ọzọ. So in the video, me pay attention, me save the key points in Jagwago, because I don't just cook up stories. Based on I know in the midst of this, I know how they think, I know how they move. To digress a little, Makwa man ahead the Jagwa another letter na Kwara State again. Another letter was found in Kwara State in Imizuka and Kegalaga. So I name Kaina Bakabako. Then to grow in strength, influence, and numbers, eventually dominating Afonja's army. So Mbohamelunde Madden fight, and we grew in influence and number, dominates here Afonja army. The buying of Afonja onwhere. In the year 1823 to 1824, upon realizing the danger and attempt to control them, Afonja was betrayed and buyed by his own Fulani allies, who shot him with numerous arrows and taking over. Following Afonja's own, Shehu Alimi's son Abdul Salam became the first Fulani emir of Ilorin, eventually ending Yoruba control and transforming the city into an emirate under the Sokoto Caliphate. While the people of Ilorin remain largely Yoruba, political leadership passes to the Fulani dynasty, a change that remains till today. A change that remains till today. So if we video ham post to mother na asena or very soon I be the one emir of somewhere na Enugu, emir of Onitsha, emir of Aba, emir of Anambra. I'm a lot of people and the buyer more me name someone the baptana say it will not work or AI any name it will not work, it will not work. Boko Haram run over Medugrenine. Senior transport zone hana batana. Kita hana badata Benue still hana halugo Benue. Habago Kwara State. Obodondi Yoruba. And to crown it all, let me give you one shock. If you don't understand anything, save with this part. That beginning 15th of February 2026. Any day you get a bomb than a Lagos obam. Bokondi bege bobo no. General Ben Nagin Suche Ben Naguncha. I repeat also. Any day me gideli by mistake. Na bomb da. Ikwe kwa naka ndi media agolde signal pipeline. No nka ọzọ. Any day you get a bomb da game. Bokondi begi relocate jeche webe nage nche because na helu tegonso. Ya na agwagi I'm not capping na agwagi the way Nigeria si aga now. The way Nigeria si aga now.
a na-enwe massive colonization of ndị by through religion and money. Our government officials na-enye ha na n'ike ebe ha ya na-anọ na-eme their Islamic something. Esim na agbanda nkịtị na this thing ama mme. Somebody put us again on where na eme nke no AI, and there's nothing like Igbo Muslim. You must be dreaming and you must be joking. You must be dreaming and you must be joking. And I'm mad. These people, they mean and they brutal. Nyabi na eme na Kwara State now. Kitana accuse Tinubu of handing it over officially. So nke ha melongba ezuro ha. So they see that their people are trying to wake up. Kita accuse Tinubu of handing over. Jesus. Keki heme na ye 1823 to 1824. Yakwa before about 90s, 19th century, 20th century, 21st century, 22, 23, 24, 25, 26. Many years later, habia ugwo, because somebody give them an alliance. Hajuwe megini we take you over. Muslim anara abia again na ha choy convert again. How you run over whether me choro by the time if I keep saying the by the time you go uno the 10 ebu mma the 7 nirugi, you have no option. Hana hayogi biko, you have no option that me kweteni haku. O Christianity na asegin na chagali and wolonga ya na epeti ka ama na Jesus ya na batage. Then the hakwara me na bata hiye kwete. Ekucha kwa mko nono iya no inolo iya hano hapo ya kodi kwan.